Because Nini na follow Habia on the America Malo. I also High Chief John Akonobi, Uduchukwu on Obatago. Okay. Also Mr. and Mrs. On Noche Kawani to the high table. Onyeme Uche and Nobi. High Chief Mr. and Mrs. Onyebuchi as a wheeler. Onyeme Uche and Nobi, Noche Kawani to the high table. On of your hand. Alright, I also want to make welcome High Chief Fidelis Obudema. In the person of High Chief High Chief Brendan Uduchukwu, Ichie Owele Ugodelumba to the high table. Ichie Owele Ugodelumba to the high table as the chairman of today's occasion. You are most welcome. No. Program. Yes. Every chairman and Odugo. The thought of me as the MC of this occasion, we hereby declare to usher in the newly wedded couple of today, officially, Ndashebi, the bridal date, Ndashebi, officially, Ndashebi, and I'm going to go about
Oh yeah. Hey, me ali. Naso, Naso, Tata bobo sigo. Hey, me ali. Nem seki mu. Hey, me ali. Naso, All right. Official. I'm frozen, and I'm crashing. If you know me, you go know say my flight is different. I don't need to get. Alright, I want men welcome Happy from this is Uduchukwu. What's my melon now? Uduchukwu, what's my melon? No, Can I go more idea? Chief Akalugo, no, Abom Kematalo, you know, Yakogi. Akalugo, no, I'll go to the Nabatano. Officially, Napo. Izuchukwu and Choma 2025. How is I on there? We must celebrate our own. All right. Yes. Oh, that's it. Obiki tutu meluru. Abreba manam. Sinta bole ba ti wolo di. Obiki tutu meluru. Ona. Abi go mo en tele ni ki onyem. Oye bi ni na ki na efu mele ke wan ni. Ibo ka mu abu go delo ka an wole ni. Dai Israel Highlands.
English the second. No. I think this is a grand brand. I can never see with another pollution. How was it? Engineer, how was it? Igwe, Tony, Igwe, Tina, the second. Igwe, no, Igwe, no. How was it? I can't say. Oh, Igwe. Yes. Igwe, Tina, the second. No. Yeah? Yes. How was it? Igwe. How was it? Igwe, so you go to I'm going to be Igwe. Igwe, how was it? Igwe, Tina, the second. Igwe, so you go. Igwe, so you go. How was it? How was it? How was it? No. Huh? Yes. Aha. Aha, if I never will give you. Okay. How about you, Father? I think you said on one time, the beauty or open, a beauty. And the whole welcome. Every time you move on, I'm asking a lot of where you go by my West I am. I am Roger. Number boy. Oh, my name and president. I get them for a job and they read. Uduchukwu. Anọ na agbamakwụkwọ nwa anyị nwoke na nwa anyị nwanyị. Ọ wee nwụọ iji ka e wee nabata ndị ọbịa anyị maka na omenala Igbo jụrụ anyị na onye dọbeghị chọọ onye ọjị na-egosi nne ọgaranya. A ga-eji asị na ọ wụtara ọjị wụtara ndụ. Chineke bụ onye ize na-ahụ n'ife ọbụla anyị na-eme wee sị ya bịa n'ọjị anyị ji. Anọ Uduchukwu ya bịa n'ọjị. Ana anyị niile dị iche iche ga-abịa n'ọjị. A sịkwa na ikwe na ana ịnọ ya na ị ga-agba mkpụrụ osisi a na-afọ rie wee sị na anyị pụtara. Anyị agbakọkwa tata maka ife anyị ṅụrị ebe ndị ozi anyị na agbamakwụkwọ nwa anyị nwoke na nwa anyị nwanyị wee na-arịọ Chineke n'isi ba na ebumnobi ba wee na-eme ibe ha na-eme tata ya na-arịọ Chineke omezuobi ya. Ọ ga-enyekwa ọmụmụ nwoke nyekwa ọmụmụ nwanyị. Ọ ga-enyekwa ibe a ga-ejiwe zụọ ụmụazị ya anyị amụ nyekwa ibe a ga-ejiwe na-eme ndụ maka na ejiri afọ anyị isi. A sị na nwa mụta nwa amụta ibie. Ha zụsi ya ụmụfa ga-azụ akwapa. Anyị ga-asụkwa na ụkwụrụ nke niile ji wee bịa n'Uduchukwu aka ma nwa ya na-arịọ Chineke na nke unu ga-eji wee naghị amakarị. Unu naba unu azọrọ ngozi n'Uduchukwu wee na-ana. Anyị ga-asụkwa na Uduchukwu wee n'aka na unu ga-ebute nwa. Unu wee n'aka ebe unu ga-ebute nwa. Ọ ga-adị iru mma na eke, iru mma n'oye, iru mma na afọ, iru mma na nkwọ.
nke onye ọbụla ji na-eme otu eko n'ife dị mkpa anyị na-arịọ Chineke ya na-aga wee na-arịọ Chineke n'osi ụmụ anyị ebe ọbụla ba anọ na anyị na-arịọ Chineke ọ dịkwa mma maka na ebe ọbụla ba nọ bụ ife abụọ ga-eri ka ba na-achọ maka na ozuru nwata wee na-anyị na-azụ wee na-arịọ Chineke ka ọ dịkwa mma ọ ga-echeta anyị ndị nne na nna onye anyị ya ka ọ bịa lọ́lọ́ yóò jẹ́ kátà tánù tí táyé sí dé tọ́tọ̀ ọ̀gẹ̀rẹ̀ lápẹ̀ tí yóò kíláàsì rẹ̀ wá ayé. Tuhan ya juga. Kita Israel itu masalah itu. Orang mana yang awal dia. Now come back on item 6. And the item 6 is a working. That's a moment zone. Wow. We are one of the these are good, yeah. I got okay, you might be a better now. All right. I'm talking Oga boy. We go go with that and get the As you turn on that one, Amanaya, we have so that I'm all blue as in there. Dr. Uduchukwu on ever. Dr. Uduchukwu. Yes, and we are from my other guy, Tomamaka. yes. All right. All right. Having said that, we want to cut this cake now. Okay. Okay. Can you say something about this cake? Good evening, everybody. Good evening, yeah. Two hands that is like gold. One day we want my wife. My name is Uduchukwu Chiamaka Sylvia. I'm the sole owner of Maxi Creamy Cakes and Confectionery. See my gift bottle. This is my brother and my wife. Uni. I did this cake basically for what brought both of them together. I was in the picture. One day, I have to say this cake was a blessing to you and my wife. I did this thing basically for both of you. I pour my heart basically here, my strength and everything that possesses me. As my neighbors want to work in your gym, all they can. Wow. So everything basically here. Sweet. Sugar. Wow. Make cake. Wow. Everything I'm going to make cake again, I thought so. I told them for my brand. Amen. Maps G 2025. Thank you. Amen. Confirmation is saying, well, Melina. On the I know you put it in also. August, I have one. Anya Gadia, I will not talk of people. Anya Gadia, that's all of me. Anya Gadia, I don't do the Gadia work. I told you I want it here. Think I'm very so at the last word S, I was on it here. Oh? Alright, let's count now. Place your hand. Place your hand. S, I don't understand. You and Jesus. A round of applause for them. A round of applause for them. Praise the Lord. Hallelujah. Praise the mighty Jesus. Hallelujah. Yes, I am Okanka. Obodo gị ga-enye ugwu ihe achịkọ obodo Okanka. Ọrụ ukwu obodo ọma. Ihe etikwa na nke gị dịka ndị ọzọ si wee dị ticha. Ana m ekele unu. Biko obi dị m ụtọ taa.
anyị nche niile witness go most especially anyị nwa n'ebe a fụrụ otu ihe si wee gaa. Adị m ebe a very happy and confident gbasara nwa m nwoke taa na obi aṅụrị ya adịghị taa otu anyị si gwa keeki a n'ike nke Chineke otu anyị si wee nụrụ di na nwunye ha na-aga. O nweghị ihe ya eme maka nwata a zụrụ ọfụma kwado ụlọ ya anụ nwaanyị n'oge. O nwere mgbe ọ na-awụ ọmụrụ ya mere asị ya na obere ihe kịta na ime kwana nne ya eburu nwaanyị biri iyi ana mmanụ ya nwunye ọnwa na-eje ozi ka nwaanyị anọ ya nwunye ya ọfụma ha ya ebi ọfụma nwunye ya amụbi ya ọfụma. Wee fụ ka mgbe a na-akọ otu keeki a ya sị m ka mmadụ ka onye esi wee azụka nwaanyị wee zụkwuo nwoke. Chioma ji aka ya dị n'okpuru agwaghị ya gbasị ka mma ma erefu ya a na-ekwu nwunye di ya duru ya Izuchukwu wee bịa dọkwasị ya aka n'elu. Unu amadụghị ihe o miri ya ha akọziri na akọrọ wee kọta keeki a wee si n'otu a ha si wee kọta ya n'otu a ka ezinụlọ ha ya adịkpo nwaanyị ya na-erubere di ya isi. Nwoke ewere nụkpanụ nwaanyị ka o si anụ ha ya anụ ka nka mụta ụmụ mụta ezinụlọ ụmụ ha zụọ ha zụọ ụmụ ha n'aha Jizọs. Praise the living God. Makana ogai kulo kulo pakana hanchani mana ihe mwa na ekubuna ka ha si wa keeki a wo lo fo biwaya etu a kwa kofo bi de esi we digide na anu mi na wunya ro mbe ike okoro ha onya obule ewe na kupe Chineke we na asi n'otu a ha jikọrọ obi we wa keeki a etu a kwa ka ụmụ ha ya nwụta ma nwoke ma nwaanyị ma ejima maka na anyị na-ahụ ejima na anyị so wee na-asị na uru ya ahụ ejima. Mmiri wetara ụlọ ọ gbasịa ụlọ That's the way to want to be. ọka ka mma n'ụzọ nsogbu a abụghị mmadụ ibe eji anya okay. You know what I would do? Because when you want to wine or wine, so my love sister, I'm not feeling. Because you don't do like mine. I get a good. Okay. Nwanne m nwoke bụ Izu na nwunye bụ Chioma wee sị na Izu na nwunye bụ Chioma na ha ga-eri n'udo. Ife ọbụla ha chọrọ na ha ga-enweta ya. Biko emesịa oge m pronounce S na mbọ Jizọs onye ọbụla ga-eme okwu eme anyị wee ṅụọ mmanya toast. So, I told them, this bread, after Jesus Christ, maybe the J, E, S, Yo, S, Amen. All right, we'll get about us again now. We have told. God bless you. Because I'm only praying like a lily. Lifa Gamuango, Lifa Graces, Lifa Gamuango, as if you put us another normal. Everybody praying like a lily, number one. This is time for it. See, I don't want to hire more.
Ilé fi ìdí ẹ̀ kíkà. Ẹ̀rọ ọ̀sán àti ọ̀gẹ̀ tó lẹ́. Ọ̀gẹ̀ fi ìdí ya. Onye tí a mmanya ọmụmụ. Ịba na nwoke na-esi mmanya nwaanyị na-esi okiri obi. Nwoke na-esi mkpụmkpụ nwaanyị na-esi okiri obi. Ndị Igbo ha eziokwu. Eziokwu lọ. Ngwa. Lagos efi ìdí ya. Wọ́n ní ilé. Ọgọ́sẹ̀lẹ̀ wọ́n ní ọmọdé fọ́mọ́. Ní ọmọdé fọ́mọ́ ṣẹ́. Ní ọmọdé fọ́mọ́ ṣẹ́. Bíkọ́ sínú sẹ́lẹ̀ ní ìrìnàjò ilé ẹ̀rí ní ìbága àwọn àwọn sí ẹgbẹ́ máa ní ọmọdé oṣù mọ́rùn. Ẹ̀yẹ́mú. Fí ìdí ẹgbẹ́ máa ní ọmọdé. Then you come out. Are you shy? Okay. Ọmọ bóyá yẹ. You're going to photo. Even now, we should allow these children to make their mistake and correct themselves. Everything goes to go. Baba ya baba baba egu baba na baba ya baba. Let's show them love. Let's show them love. Let's show them love. That's my
That's the great example of me. I told my people know me. Then I am on baptism. So, that's my toes. Oh, that's what they feel like here. We are outside tonight. Oh, that's for no, that's going to be an actual. Hey, I'm going to have a look at that. Let's see this out. Alright. Although can be next to you. Although you live in everywhere. Oh, let me see a little bit about it. You're going to get your man. Say, opera, to be a. I know my people of you. When I am moving about people, they are not people. As the great man indeed, I know you pray one. Only one I don't have another you. I know my people are going to be at the border. I'm going to be but all your job I'm going to every day na party, every day na jolly. Oh, yeah, move your body. No time for story. We're supposed to party. No time to check time. Everybody check your body. Oh, yeah, mama, oh, yeah, sister, oh, my baby, time to party. When you want to roll it, you take my hand. Can I get control?
That's my goal. I know my people love me. Then they feel something on the wall. Oh, they got potato. They feel something.
Ana Kekema, Bruno Dubois, Yannick Kike, Ana Kekema. Making sure my Masaya, and they shut the support of the man ago.
Yes, sir. All right, that's super exit of how do I say it? That's my Hollywood celebrity. I know my people money. At Kaimala Fagio. My blessing. Uduchukwu official. Or even a chicken. Like your nickname. My nickname, okay, Chomirella. Nice. Chomirella. Okay, can you say me about Tata? I don't know. Mama, what kind Or give my album of on yours. Kafa digi. Go be the Tata no. Dika. Go be the Tata Dika. Email sacraments in Kamaru. I really bless God that everything ended. Praise God. That's all. What's your prayer upon your husband? Your husband, your prayer upon him. I very let me see your husband. And anyone of Nabiano, if I may your joy, that's my prayers. He can never go down. He wants you to go higher. Every day, by day. That's here. Goes where they're too making a more. So you're going to put gather. Because us not open our console. He that dwells in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. And he said in his word that with long life, he will satisfy us. So, his word keeps me going. Oh, can be Bialgife? Can be Bialgife? Ndi Biatata, your parents, your friends? Okay, many of them, one name, my mom, my dad, my mom, my uncles.
my siblings, my friends, from school, my fellowship, they came. And I'm so happy seeing them. So, remind us your name again. Your name. Chioma Blessing. Thank you. Kedu ife eme ebe a n'ụbọchị nke taata? This is 7th January 2025. It's a royal wedding of a prince and a princess. My son, international, getting married to Miss Chioma Blessing. Now, Mrs. Chioma Blessing, lady of the house. So, ke ekpere gị n'isi ụmụazị na-agba agbala akwụkwọ tata? Ekpere m n'isi ha dịka nne bụ na ihe ọbụla Chineke nna dobere ezinụlọ ọ hụrụ n'anya, ọ ga-abụchacha nke ha ma ụba n'aha Jizọs. Amen. Ihe akwa bụ ihe enwe ihe a ga-eji ọzọ ha nsi. A ga-amụgide ụmụazị si n'ike akwa na ha agbaba ọsọ na-ejighị ihe a ga-eji ọzọ ụmụazị a ha zụta ụmụazị a ga-ahịgharị zụọ ha. Ihe isi ike nke ụwa agaghị abụ maka ha ndị anụkwu ndị ekwuru ndị ntaji anya agaghị ahụ ha. Ụzọ ndụ ha niile dịka ha na-enwe ọṅụ n'ụbọchị taa, etu a ka ọṅụ ga-adịgide n'ime ndụ ha wee rukwa na ha akachacha 200 years and above. Na Chioma ga-ebika nka ma ha ga-abụ nwoke nwa nwanyị amụcha ga-enetakwa nwazi a ha sịrị ga-eneta ha dịka ha onwe ha ga-eneta nne na nna ha ma karịa n'aha Jizọs. Amen. Ya kene ndị bịa mmemme ndị niile bịara gị ife. Na mgbe anyị na-ekele Obiligwe, onye mere ka ụbọchị taata dị etu ọ dị, maka na ndị na ogige ụwa Chineke mmadụ ụbọchị taata onye a na-emekọta ga-eme. O wee bụrụ anyị bụ ihe ịtụnanya anyị hụrụ n'agbanyeghị very night shadow dị n'ebe niile, ndị mmadụ wee si na nsọtụ ụwa niile wee chọta anyị ma ndị Lagos ndị abroad anyị wetara ozi ha ụfọdụ nọkwa ya live. East, West, North and South, ha nọ ebe a tụrụ represented. A na-ekwusi maka ndị echichi ọchịchị ha jiri ezubara ala dị na maasị. Onye ka anyị bụ anyị aga na-asị Chineke na mara ekele ndị ọrụ ọ mere anyị. Onye anyị fair weather, fair planning and fair execution. Ihe niile site na mbido wee site na njedebe bịa enjoy everywhere. God ended in praise and we say all glory, honor and adoration be ascribed unto the mighty name of Jesus in the name of Jesus. Amen. Ya ke ekpere gị n'isi ụmụazị na-agba agba akwụkwọ? Ekpere m n'isi ha bụ na ha ga-adị ndụ dịka nka, ha ga-afụ onwe ha n'anya, maka na ebe ọbụla ịfụnanya dị, udo na-adị na ya. Ebe udo dị ka agamnihu na-adị na ya. Anyị wee na-asị na love, peace and joy, favor, progress shall be all theirs in Jesus' name. Amen. Action. Onye na-eje ebe ọ na-eme n'ọgụ atọ ta ịnọ n'ime obi ọgụ Ebonyi Black Lady Uduchukwu nwa nwoke gbara ọkụ taa Izuchukwu ya na nwunye bụ Chioma Anambra gbara ọkụ taa St. Mary's Catholic Church ọgụ wee kpọọ ọrụ n'ime obi ebe a Uduchukwu family bụ nnukwu family ihe ọla ha na-eme na-eme ihe ọla ha na-eme na akpọta agbakọ ka ihe yika mana ha na-eme ka ihe ha meka nwanne ma wee ju ọjụọ ndị frens ha mmadụ niile ebe ọ na-epu ugbo eji ọ kpachapụ igwe ọrụ na-ekpọta ndị
I have to governor, put our president. The president of the Congress member, and then I like it. Maka what the room has now. What many years never more. So say what is here. Come with them. What you say what you say. Yeah, I do it. Make a can. I will get more for one year. I couldn't believe that. I'm going to miss your post. I'm going to yes. The guy is John. I'm going to guy. I like it. I'm a little guy. I will God in higher than here. So I am again. I can make it. I remember the bike I see.